ụmụnne m na ụmụnna m ha na eze ndị Igbo ana m ekele n'ụbọchị nketa na-asị na ya dịla onye ọbụla na mma, ya dịla nwoke mma, dịla nwaanyị mma. Asị m ndụ nwoke, ndụ azụ, ndụ mmiri. Biko na anyị na-akwachasị akpịrị ike wee sị ka ekwuwe eziokwu n'ụbọchị nketa ata, maka na o nwere vidiyo ya bụ anyị na-enene like this na-ewetara unu, mana ndị mmadụ feel nọ ọzọ ige asịrị, ige distract, hapụ the main purpose ha kwesịrị nọ ịntanetị wee na-amụta ihe. O nwere ihe merenụ bụ izu ụka ịtọ ma ọ bụ gagolo aga kịta. O nwere one boy pụta na church, one church one testify ya, o jikwa wee bụrụ yahoo, o jikwa wee mee nke a mee nke ọzọ. At the end of the day ha gburu mmadụ mee nke a mee nke a. At the end of the day police wee fụda video, ndị police wee sị chọwa the boy ka eme ya arrest. O wee bụ number one, ignorance from the church media, because as a well-trained media personality kwesịghị ịma na some sensitive things na kwesịghị ịpụta n'efere mba ụwa. Unu logo na church akwụkwọ na unu na-egosi live video. There are some things as a media engineer nọ na the control room, there are some things i kwesịghị show na the audience, because enwe like 8 cameras nọ na the church na video. Enwe somebody particular one na onye na the control room na-egosi ndị mmadụ na ọbụgo ndị nọ live ihe ya na-afụ. The same thing na-emekwa na stadium. Anaghị egosi ihe the camera na-eme at the same time. Ọ nke kwesịrị catch the eye of the viewers ka na-egosi. Nwekwa na ọgwụ na unu chọọ egosi don something say na-eme blur. Unu kwunu unu chọọ egosi ka unu wee drive or traffic to your page. Onwe something say na-eme blur. Izotu iru onye afọ privacy. Okwu anyị na-ekwuta ụbọchị nketa wee bụ na nwanne anyị nwoke apụtago wee na-asị na ọ bụrụ ọsọ ya bụ ihe na-eme. There's a lot of things you need to keep away from social media. Ọ ụfọdụ ụmụ nwaanyị ya bụ nwoke kwe ha nkwa dị na nwoke ahụ n'obodo oyibo ebugo gbasasịba ọ na-anatakwabe ya na onye anatakwa. Don't do the man may not come. Ọ bụrụ na ihe iji ọnụ gị wee kwutelu onwe gị. Ịmahụ na okwu mmadụ na-ekwu bụ pawa. Ọnụ ka eji kọọ ụwa, ọnụ kwa ka eji wee mebi ụwa. A na-amụ ya ka njakị, mana ndị mmadụ amarọ na eziokwu dị ha. So biko achọrọ m ka unu gee nwanne anyị nwoke ebe onye strict warning and advice to anybody ihe ọbụla tụkwa gị na-eme. Biko stop sharing everything ọbụla ị na-afụ na social media. Ihe ọbụla mee na ndụ gị shares na social media. Some people bụ destiny killers. Biko maka ndụ onye ọbụla na ekene na video unu ghọta ihe anyị na-ekwu n'ụbọchị nketa. Igbo ekele m ndị Igbo m ụbọchị mara unu mma. Ndị Igbo video onye nwe m na-eme taa, ọ dị mkpa to everybody to ime travel. Ọ dịkwa mkpa to onye ọbụla na-eje church, maka most of the time ihe na-eme anyị amụghị ebe o si eme anyị nwe na-eji aka anyị aka ọsụ some of the things na-eme anyị. Oge anyị na-etolite ọhụrụ na be anyị, I'm one of our big brother CJ US that time. Ya ga-eme international passport. But I've been at church. Na big church, Anglican church. Praise the Lord. Church ekwu hallelujah. Asị na ụmụnne m n'ime onye nwanyị Chineke na obi dị m ụtọ na o jele ga-eme passport ya. Ihe ọ kpọrọ ya that time green card. Na green card ya apụtala. Ọ ga-ejije America. Ndị arụ ala, ndị elders ndị arụ ala na church ọnwụ Ikechukwu ọchị ime travel, ọchị ije obodo oyibo. Ụmụnne m paspọtụ ahụ nọ n'aka dis our brother nwụọ. Onweghị ụbọchị daga ijere Lagos because of ihe ọ bụla n'ime church bịa kọpụta. So that's the reason why most of these guys hụrụ na-eme travel echi gị na Ikechukwu nọ Canada, onyi ọ jere London, ọ jere America. All these things are secret. You take them by surprise. That's another reason I won't be South Africa, or anyone want to be South Africa. And when anybody be South, na Alabama na agwa anybody na all over the Nigeria ya bogago na kwa na onwe emergency dapụtara ọ gbara ụlọ. Enwe emergency dapụtara ọ kwadola elu ụlọ gba ticket for over 1 month park ya akpụ ya. So many of us no na social media na joke with any little thing. Chukwu mere gege gbara bịa na church. Praise the Lord. Enwe video onye nwe ime o mere. Enwe one man
chi America kwere m nkwa ọlụlụ by the grace of God ọ ga-alọta for birthday onye nwe Imo bịa ka that man lọta. So this video no onye nwe Imo na-emeta dị very very important to any youth chi Imo ọfụma. Ị ga na-ebi pattern in the south. Yes. Ọgwọ na iche ije embassy mma ga need ihe ma mma mụrụ gị n'afọ need ihe ma ị na-eje embassy. Ịkpọ mma gị gwa ya na enwe ihe ọma ị na-arịọ Chineke ka o mere gị na nne m tim na-ekpere ka ihe ọma bịa na mmezu. Because ọrụ your mother anụ ya atọfụ obi ọma ndị nne ọ pụọ nga a na-eme meeting ya sị makwa na nwa nwoke na-akwado ije embassy na Thursday kwu ya na ntị ndị iro. That's the reason why ihe onye chi bido nrụba ụlọ ya ọ kpado ego o ji egwu foundation mgbe o ji egwu foundation ọ kwee na-egwu foundation na-ebuli elu o bido ha na yibi ya by December na ga-abịa mee foundation problem must surely come out. So this video hụrụ onye nwe Imo na-emeta awụ ime ka our youth mara na ka ha shichie n'ụwa adawụ ha ka ụwa shede. Ndị iro karịrị akarị, ndị ọjọọ karịrị akarị. Onweghị onye bi South Africa na-alụ Nigeria na-agwa even nebie bi n'ụlọ na ọ na-ala. Ndị bi early 90s 2000 early 2000 na South they no go tell you even up to tomorrow all dauro na Nigeria ya akpọghị agụ ma ndị South na-akpọka mmadụ ibe ha agụ nakwa ajọsọ mgbaru ụlọ na emergency dapụtara ọnwekwa emergency ọ ka ha shala and ota ka esi ebi n'ụwa. For you na-akwado ije embassy ị na-eje Japan embassy ịkpọọla ụmụnna gị ịkpọọla ndị kinsmen ndị chief nna village unu ọwụ Chukwu mere m ebere nwede visa Japan m ga-emere unu na lai ha ga-ekweghị ka ị nweta ya. Ọwụghị everything inwe uche ime ka ị ga-abịa na chọọchị bịa testify maka ndị ọjọọ karịrị na chọọchị. Ka ndị dịka onye nwe Imo si enye testimony na chọọchị wụ enwere ka ya pụrụ were ụbụ nnama tinye ego na ihe anyị chinye anyị si ekele dịrị Chineke na ihe ọchị imere anyị na nke o mege emege we are grateful. So gị nwa na-akwado ije embassy for interview biko debe ọnụ gị. Gị nwa nwetara di tụrụ peji onye nwe Imo si obodo oyibo be ịlụ gị debe ọnụ gị ka ị hapụ iji aka gị bupụtara ndị iro onwe gị. Biko ọ bụrụ na ị nweta vidio tinye aka share ya maka ụmụnna anyị. So many people enweghị onye na-agbaji ha olu. That's the reason why a lot of us ji make mistake in life. And ka ị ga-esinyere nwanne gị ahụ aka ụdị ka vidio abịa gị post ya na platform ọbụla ị nọ ya ahụ ya. Ọ bụ ihe ọbụla echi ime ka ị ga-ekwu. Ị na-akwado ije Canada ị ga-ekwu were story this our brother mere international passport bịa na chọọchị bịa ekwucha na ọ nwetara green card o ji eje America. Passport ha nyere aka mee spy maka na ndị ọjọọ na everywhere. Ebelivukula na enweghị onye ọjọọ nọ ndị ọjọọ. Enwe people obi ha wụ nkume. Enwe people nwa ka ha ga-esi mee kpụọ agha anya gị nwụọ they will do it. So ihe ọbụla ị na-eme ka ọ dịra between you and your God. Don't trust anybody in life. Ma nne ma ụmụnne don't trust anybody until ihe ahụ emezuo. Akwechi ije Canada buru ya n'obi na-agbagharị with ndị no Canada ndị mere travel already. How can you be discussing ije Canada gị let somebody na-agba ọkada na village na-agwa ya nna achọrọ m ije Canada? He will never be happy with you. Onye gị na ya nọ the same level ga-egwe ya na isi ime travel ije Canada ọ ga-adị happy with you. This is common sense. Because ọ bụrụ na ị nweta vidio onye nwe Imo mere taa gbalịa karịcha ndị nke ajeghị chọọchị bụ n'obi gị nye testimony ha echi eme biko iji ero iticha praise the Lord gị obi juru m na aṅụrị na ihe Chineke meghere m ma ndị nke ọ ga-eme n'ihu ịhụ ndị ụra ama asụ na ịchekwa na dịga eji okwu oji ha okwu. Biko nweta vidio gwa anyị location isha watch onye nwe Imo gwa anyị vidio chọrọ ka onye nwe Imo mere gị tinye comment section. Ọ bụrụ na enwe onye nke gị furu efu na-achọ achọ but biko gwa ụmụnne anyị experience ị nwere ba ịkọ ihe na-emebe eme. Ọ dị possible itere ha na comment section enwe experience ị nwere na ihe ịkọrọ nebo or ihe ịkọrọ anybody na-emecha ha mezuo. You can put it na comment section. So let us be wise. Achọrọ m ka all my followers nwee ike na-eme ọfụma
yes go every week otande onye nwe mo family share enwe every week na-aga anu no fon ya gala Canada ana apeshi ona atoto ino na organization people na eme ofuma ona enye joy so inwete video tinye aka share ya because no all ga tomoto to anybody everybody na follow onye nwe mo in eme ofuma in life ya maru no mma owo no na follow onye nwe mo bale follow bo onye nwe mo imo quick na nwede update from onye nwe mo ya maru no Monday I when I see you no adelo onye obuna na mmo na isi na necha video ayi na necha yo de ma subscribe on this channel na yekwugi na eziokwu ka anyị na-ewetelu na efele mbụ ụwa anụ na nya eziokwu ma sọsịa bụ eziokwu kwa ọtọ. The views may not be coming, but the value of this channel have to be preserved, have to be protected at all cost. Na na-asị biko na-enye na ya ka na-agbasa nya bụ video na-agbasa ka ndị ọzọ wee na-amata ihe because na eziokwu kwa n'ọtọ na kwa ụlọ onwe ya. Eziokwu enwekwana nwanna, eziokwu enwekwana nwanne. And it stands to Lucky Begulego. See, when you stand for the truth, you always stand alone. Because when you go alone at this channel, like eziokwu no bu no sinade, aya na eweti or the game ma or the roge ma, aya kwugi asina, no bu na eziokwu de, ka isi we na ewetelu na efele mbogwa because bonde ma na game take na emu no, keni Igbo ni ne keni ne jeli Igbo nsina, aya nwanu mbozo.